Ọpụpụ isiokwu nke 12. Jehova wee gwa Moses na Aaron okwu n'ala Ijipt sị: ọnwa nke a ga-abụrụ unu isi ọnwa niile. Ọnwa mbụ n'ime ọnwa niile nke arọ ka ọ ga-abụrụ unu. Gwanụ nzukọ niile nke Izrel okwu sị: n'ụbọchị nke 10 nke ọnwa nke a ka ha ga-ewere n'onwe ha, onye ọbụla o were nwa atụrụ dịka ụlọ nna unu ha si dị, ka otu nwa atụrụ dịrị otu ụlọ. Ma ọ bụrụ na ụlọ ahụ dịkarị nta iri nwa atụrụ, ya onwe ya na onye agbata obi ya nke bi nso ụlọ ya ga-ewerekwa otu dịka ọnụ ọgụgụ mmadụ si dị, onye ọbụla dịka oriri ya si dị. Otu a ka unu ga-agụrụ nwa atụrụ ahụ ọgụgụ. Nwa atụrụ unu nwere ga-abụ nke zuru oke nke gbara otu arọ. N'etiti atụrụ maọbụ n'etiti ewu ka unu ga-esi wapụta ya. Ọ ga-abụkwara unu ihe ndebe ruo ụbọchị nke 14 nke ọnwa nke a. Mkpokọta niile nke nzukọ Izrel ga-egbu ya n'etiti ehihie na anyasị. Ha ga-ewere ụfọdụ n'ime ọbara ya tinyekwasị ya n'awara ụzọ abụọ na n'ofiere ụzọ n'ụlọ niile nke ha ga-eri ya n'ime ha. Ha ga-eri anụ arụ ya n'abalị ahụ arụrụ n'ọkụ, ya na achịcha ekoghị eko, tinyere ihe dị iche iche n'elu ilu ka ha ga-eri ya. Unu erila ihe n'ime ya na ndụ, ma ọ bụ isi ya na mmiri ma ọlị, kama arụrụ n'ọkụ, isi ya tinyere ọla ụkwụ ya na ọlụ aka ya, tinyekwara ihe ime ya. Unu agaghị eme ka ihe ọbụla fọdụ site na ya ruo ụtụtụ, ma ihe fọdụrụ site na ya ruo ụtụtụ, n'ọkụ ka unu ga-esure ya. Otu a ka unu ga-eri ya, n'iji ihe okike kee n'ukwu unu, na akpụkpọ ụkwụ unu n'ụkwụ, na mkpanaka unu n'aka unu. Unu ga-erikwa ya na ngwa. Ngabiga nke dịrị Jehova ka ọ bụ. M ga-agabigakwa n'ala Ijipt n'abalị ahụ, tigbuo nwa ọbụla e buru ụzọ mụ n'ala Ijipt, ma mmadụ ma anụmanụ. Ọ bụkwa na arụ chi niile nke Ijipt ka m ga-eme ihe niile ekpere n'ikpe. Mụ onwe m bụ Jehova. Ọbara ahụ ga-abụrụ unu ihe ịrịba ama na-arụ ụlọ niile ebe unu onwe unu nọ. Mgbe m hụrụ ọbara ahụ, m ga-agabiga unu. Ọ dịghịkwa ihe otiti ga-adị n'arụ unu ịbụ ihe mbibi mgbe m na-etigbu ndị bi n'ala Ijipt. Ụbọchị a ga-abụrụ unu ihe ncheta. Unu ga-emekwa ya ka ọ bụrụ ememe unu na-emere Jehova. N'ọgbọ niile unu ka unu ga na-eme ya ka ọ bụrụ ememe site n'ụkpụrụ ebighị ebi. Ụbọchị 7 ka unu ga-eri achịcha ekoghị eko. Ọbụna n'ụbọchị mbụ ka unu ga-eme ka ihe na-eko achịcha ghara ịdị n'ụlọ niile unu. N'ihi na onye ọbụla nke na-eri achịcha koro eko site n'ụbọchị mbụ ruo ụbọchị nke 7, a ga-ebipụ mmadụ ahụ n'Izrel. N'ụbọchị mbụ, mkpokọta dị nsọ ga-adị. N'ụbọchị nke 7, mkpokọta dị nsọ ga-adịkwara unu. Ọ dịghị ozi ọbụla a ga-eje n'ime ha. Naanị ihe onye ọbụla ga-eri, naanị nke ahụ ka unu ga-eme. Unu ga-edebekwa ememe achịcha ekoghị eko, n'ihi na ọ bụ n'ime otu ụbọchị a ka m meworo ka ụsụ niile nke ndị agha unu si n'ala Ijipt pụta. Unu ga-edebekwa ụbọchị a ruo ọgbọ niile unu site n'ụkpụrụ ebighị ebi. N'ọnwa mbụ, n'ụbọchị nke 14 nke ọnwa ahụ n'anyasị, ka unu ga-eri achịcha ekoghị eko, ruo ụbọchị nke 11 nke ọnwa ahụ n'anyasị. Ụbọchị 7 ka anaghị ahụ ihe na-eko achịcha n'ụlọ niile unu.
n'ihi na onye ọbụla nke na-eri achịcha koro eko a ga-ebipụ mmadụ ahụ n'ime nzukọ Izrel, ma n'etiti ndị ọbịa ma n'etiti ndị a mụrụ n'ala. Unu agaghị eri achịcha ọbụla koro eko. N'ebe obibi unu niile ka unu ga-eri achịcha ekoghị eko. Mozis wee kpọọ ndị okenye niile nke Izrel sị ha, kpụpụtanụ, chịrịkwa igwe ewu na atụrụ n'onwe unu, dịka agbụrụ unu niile si dị. Gbukwanụ anụ ngabiga nke a. Unu ga-ewerekwa ukwu hisọp, suo ya n'ọbara nke dị n'ọkwa, were ya jụọ ọbara ụfọdụ nke dị n'ọkwa elu ụzọ na n'awara ụzọ abụọ. Unu onwe unu agaghị apụkwa, onye ọbụla n'ọnụ ụzọ ụlọ ya ruo ụtụtụ, n'ihi na Jehova ga-agabiga iti ndị Ijipt ihe. Ma mgbe ọ hụrụ ọbara ahụ n'elu elu ụzọ na n'elu awara ụzọ abụọ, Jehova ga-agabiga ọnụ ụzọ ahụ. Ọ gaghị ekwe onye mbibi ahụ ka ọ baa n'ụlọ unu iti unu ihe. Unu ga-edebekwa ihe a ka ọ bụrụ ụkpụrụ n'ebe ị nọ na n'ebe ụmụ gị nọ ruo mgbe ebighị ebi. Ọ ga-erukwa mgbe unu ga-aba n'ala ahụ nke Jehova ga-enye unu dịka o kwuworo, na unu ga-edebe ofufe a. Ọ ga-erukwa mgbe ụmụ unu ga-asị unu, gịnị bụ ofufe a unu nwere? Na unu ga-asị, aja ngabiga ka ọ bụ nke a na-achụrụ Jehova, onye gabigara ụlọ niile nke ụmụ Izrel n'Ijipt, mgbe o tiri ndị Ijipt ihe, o wee napụta ụlọ niile anyị. Ndị Izrel wee rube isi, kpọọ isi ala. Ụmụ Izrel wee jee mee ya dịka Jehova nyere Mozis na Erọn iwu. Otu a ka ha mere. O rue n'etiti abalị na Jehova tigburu nwa ọbụla eburu ụzọ mụ n'ala Ijipt, site na nwa eburu ụzọ mụrụ Fero nke na-anọkwasị n'oche eze ya, ruo nwa eburu ụzọ mụrụ onye a dọtara n'agha nke nọ n'ụlọ olulu. O tigbukwara nwa anụmanụ ọbụla eburu ụzọ mụ. Fero wee bilie n'abalị, ya onwe ya na ndị oru ya niile na ndị Ijipt niile. Oke iti mkpu wee dị na Ijipt, n'ihi na ọ dịghị ụlọ ebe onye nwụrụ anwụ na-adịghị. O wee kpọọ Mozis na Erọn n'abalị sị, bilienụ, si n'etiti ndị m pụọ, ma unu onwe unu ma ụmụ Izrel, jekwanụ fee Jehova dịka unu kwuru. Cherenụ ma igwe ewu na atụrụ unu ma igwe ehi unu dịka unu kwuru. Jeenụ, gọzikwanụ m. Ndị Ijipt wee dị ike na-arụ ndị Izrel izipụ ha n'ala ha ngwa ngwa, n'ihi na ha sịrị, anyị niile bụ ndị nwụrụ anwụ. Ndị Izrel wee buru ụtụ ọka flawa ha gwọrọ agwọ tutu o koo, ebe e kere ihe ha eji agwọ achịcha na uwe mgbokwasị ha tụkwasị n'ubu ha. Ụmụ Izrel mekwara dịka okwu Mozis si dị. Ha wee rịọ n'aka ndị Ijipt ihe ọla ọcha na ihe ọla edo na uwe mgbokwasị. Jehova wee nye ndị Izrel amara n'iru ndị Ijipt, ka ha wee mee ka ha rịọta ihe. Ha wee napụ ndị Ijipt ihe ha. Ụmụ Izrel wee bulie ije site na Ramesis ruo Sukọt, ihe raka oru nnu ndị ikom ọgụ ụzọ atọ na oru nnu ụzọ 15 ndị ji ụkwụ eje, bụ ndị ikom na-agụghị ụmụ ntakịrị. Ọzọkwa, ọtụtụ ndị gwara ọgwa soro ha rigo, na igwe ewu na atụrụ na igwe ehi. Anụ ụlọ riri nne nke ukwuu. Ha wee were ụtụ ọka flawa agwọrọ agwọ, bụ nke ha si na Ijipt bute, sie achịcha ekoghị eko, n'ihi na o koghị eko, n'ihi na a chụpụrụ ha na Ijipt. Ha apụghịkwa ịnọ ọdụ. Ọzọkwa, ọ dịghị ihe iri n'ụzọ ha doziri onwe ha. Ma obibi ụmụ Izrel nke ha biri na Ijipt dị nnu arọ na oru arọ na 10. O rue
n'ọgwụgwụ nnu arọ na oru arọ na 10 ahụ. Ọ bụkwa n'otu ụbọchị ahụ ka o ruru na ụsụ niile nke ndị agha Jehova siri n'ala Ijipt pụwa. Abalị nche ka ọ bụrụ Jehova ime ka ha si n'ala Ijipt pụta. Otu abalị ahụ bụ abalị nche dịịrị Jehova, nke ụmụ Izrel niile nwere ruo ọgbọ niile ha. Jehova wee sị Mozis na Erọn, nke a bụ ụkpụrụ ngabiga ahụ. Ọ dịghị onye ala ọzọ ga-eri ya, ma oru ọbụla nke onye ọbụla bụ nke ejiri ego gbata. Mgbe ibiworo ya ugwu, mgbe ahụ ọ ga-eri ya. Onye nnọdụ na onye goro ọlụ agaghị eri ya. N'otu ụlọ ka a ga-eri ya. Ị gaghị esi n'ụlọ wepụ ihe ọbụla na anụ arụ ya n'ezi. Ọ dịghịkwa ọkpụkpụ unu ga-etiji n'ime ya. Nzukọ niile nke Izrel ga-eme ya. Ma mgbe ọbịa ga-anọ n'ala gị dịka ọbịa, mgbe ọ ga-emekwara Jehova ememe ngabiga, ka ebie nwoke ọbụla o nwere ugwu. Mgbe ahụ, ya bịarue nso ime ya. Ọ ga-adịkwa ka onye a mụrụ n'ala, ma ọ dịghị onye ọbụla a na-ebighị ugwu ga-eri ya. Otu iwu ka ha ga-enwe, bụ onye a mụrụ n'ala na ọbịa nke nọ dịka ọbịa n'etiti unu. Ụmụ Izrel niile wee mee ya dịka Jehova nyere Mozis na Erọn iwu. Otu a ka ha mere. O rue n'otu ụbọchị ahụ na Jehova mere ka ụmụ Izrel si n'ala Ijipt pụta n'ụsụ niile nke ndị agha ha.